Welcome once again on Igbo History TV. This is Chiso Natugo. There is this video going around social media that was shared by Nonso, a social media influencer, Hollywood actor, and also a radio presenter, that organ harvesters are now in Owerri, kidnapping and killing people. I want our people to be notified of this. I want our people to be aware of this. You know that all these, some of these kidnappings and organ harvestings, at times it is ascribed to ritual killings. But most of the time, it is not actually the truth. Most of these people are sent by most of these medical doctors and hospitals, all these um, medical practitioners, for their selfish purposes or for selfish reasons. So everybody should be very careful of the kind of hospital you visit and the kind of motor you enter, because the country is no longer good. Not only in Owerri, if you are in the southeast, try and be very careful the kind of motor you enter and the kind of place you go to, because these people are no longer smiling. I want you to watch the video, drop your comments, tell us your mind about this video, and also tell us if what this man is saying is actually the truth or maybe something he forged. Please. Thank you for watching the video. Please try and subscribe to this YouTube channel. Keep following us. We will keep entertaining you. Thank you very much. I still remain your brother Chiso Natugo. And also try and share this video. Try and share this video. Let it reach more people so that many people will be saved through you. Thank you. Mabiko ka we da kananti. Ehuna organ harvesters ejula Owerri. Organ harvesters ejula Owerri. And they operate with keke boss. They operate with keke boss. Mostly keke boss nda na epenti and keke boss nda nwere tinted. Obro na ino na Owerri, be very careful and listen very attentively. Obro na ichi ba na keke boss ule anya ya uru ụmụ nwoke ma ụmụ nwoke ofu nwanyị ma ụmụ nwoke nwanyị atọ gị bịa lee ha anya, obi gasị gị abakwala moto, don't enter. Abakwala keke ọwụla naanị driver nọ n'ime. Abakwala keke ọwụla naanị driver nọ n'ime. Abakwala keke ọbụla keke bus naanị driver nọ n'ime. Ọ bụrụ na iche ịba keke bus ya nwee na tinted, don't enter. Iche ịba keke bus o nwee na tinted, don't enter. Iche ịba keke bus driver dowe phone ya n'akụkụ. Gị iche ịba ya sị gị enter ya welie phone mee ka onwe ihe ọ na-apị. Rituo. Ịba akwa na aba driver were phone na-eme call. Afan. Okay, lebu no now. Okay, I just agbapụtaga the other side. Rituo si akwụsị gị na-apụ. Si akwụsị gị na-afụ na ritu. Any driver ọbụla mewere call ka bara keke, calm down. Ihe m ji ekwu ya wụ maka ndị na-amaghị otu Owerri si eme operate now because of ndị organ harvesters in that. This is their modus operandi. Do not be trapped. Because the problem I'm here, we have police everywhere, but they don't search. They don't do anything. All the police I'm here, kushu mokrobia, naraha phone, naraha laptop, may transfer, all go. But organ harvesters are using keke boss, na bagari nimo wege, pikri, especially umabobia. Abru ni chori ba keke boss, na lo werenga, biko, stop pressing phone before get bad a keke. Mmadụ ga na ebe ọ na press phone keke boss gbapụ ya n'ihu gbaa aya ba enter gị perekwa phone baga without concentrating, without knowing ihe baga, without looking at onye baga na moto, without ịma mmadụ ole nọ n'ime moto ịbaga, because ị pịga phone gị zuzuru perekwa phone baga n'ime keke boss ha agụrụ gị umeji.
Be very, very, very careful na lo were here. Ekwuchakwa m ya. Amaka m na agbara gị. So that tomorrow you don't say onwekwara onye kọwasịrị gị, akọwasịra gị ife ọfụma. Akọwasịgokwara gị ife ọfụma kịta. O were akịta abụrụzikwa ebe ihe apụta gị sị ka ịba keke bọs anyhow. Gị hụ ha na ndị ahụ DJ new n'ọrụ agbaga keke bọs ị ga-ama. Gị hụ somebody DJ new gbaga keke bọs ọ n'ọrụ ọtaga ahụhụ keke bọs ị ga-ama. Onye keke bọs a na-akpọ suit. Onye keke bọs a na-eyi senator. Onye keke bọs a na-eyi ezigbo efe dị clean. Onye keke bọs a na-adị too decent, too clean. Be very, very careful. Be very, very careful. Anya sa, other harvesters, they are here. Ebe ọwụ na ndị kwesịrị na-echekwa anyị, they are busy collecting money on the road. Chekwa onwe gị. Chekwa onwe gị. It is a warning. It is a warning. Aka ịdọ aka na ntị. Ndị nne na nna na-ege ihe a, gwa na ụmụ unu, especially ndị eke nọ school, ndị eke nọ imsu, ndị eke nọ futo, ndị eke nọ alva, ndị eke nọ fecolat, na ndị eke nọ poli. Gwakwa ha dọọ ha aka na ntị. They should be careful the kind of keke bus ha na-aba. Gegharịkwa ihe ọfụma, gegharịkwa ihe m kwuru ọfụma o, ka ịghọta ebe m na-eje, ghọta ihe m na-ekwu. Thank you.